nwaanyị mmalụ mma na nwaanyị jọlụ njọ ma ndị bụ ukwu ma ndị tara ata ọ gwara ofu ụtọ ya ka ọ na-atọ ọ bụrụ na ị bụ nwaanyị nwoke nwere na-asị gị you are the most sweetest o nwere ihe dị ka sweetest ofu ụtọ akụ niile na-atọ ofu ụtọ ahụ nwere ya dị iche dị ya oge a na-asa gị isi ofu ihe a ka ọ bụ ịmalụ nwaanyị ya bụ ọ na-abịa idinara anụ biznes gị akpọwa gị ụmụ nwaanyị ọ na-abịa idinara anụ fon gị atọ na ringin akaụntụ gị ga-eresivu bụ ego bụ eziokwu ụmụ nwoke na-achọ nwaanyị kwuo na eziokwu ọ bụ asị o nwere nwaanyị ọ ga-abịa idinara anụ ekepụtawa akaụntụ gị ibe kwara gị nkwa akpọba gị na fon iweta ọrụ bụ eziokwu say the truth. O nwere nwaanyị ọ ga-abịa ịdị na onye ji gị ụgwọ for a very long time akpọ gị na fonu kwụọ gị ụgwọ ji gị si gị na nya chefuwala ya na sensị ya na ego adịrọ m gị rabụ iwe n'iwe na nya da akpọ gị na kịta ego abatago ka anya kwụ igodo gị nka nke jidegodo nka ọ kwụrụ gị ego dị gbaga ọ bụ eziokwu ka ọ bụ asị ịmalụ nwaanyị ya bụ monitọ onwe gị malụ nwaanyị ya bụ idinalụ ịkụzi anya straight ogene ya na ọzọ na relationship ya ndụ gị transform ha onye ka ihe ejiri ọ wee nwụrụ ụfọdụ ụmụ nwaanyị anya ọkụ ma ị na-egolive iPhone 16 na-egolive moto na-egolive nna na-egolive na-asị ya mmemme nwukwu ya hapụ nọọ ife ọmịta ka ọ na-eli ọnwụ ụmụ nwoke bụ fọbata you value the lady evalue anya ụdị a dị mma nchekwebe inotisi ọzọ dị abụrụ na o bu ajọ ọnụ nwanne m nụta ọnya dibe ajọ ọnụ ya ọzọ ya bụ na ọ na-agbago okwu ọ na-agbago ebe chi gị rụrụ gị ọkụ nụtụ ya debe ya n'ụlọ bifo onye ọzọ bifo ọba n'aka onye ọzọ ọ bụ quality material quality material mmekọ nwoke na nwaanyị ọ dị na njọ ọ dị na mma so many people bụba mervere anya ibe nebe na-eme ayasa onwe nwaanyị ọ ga-abịa ime iti ya mmadụ kwere gị ngwazi gị bịa n'ụtụtụ tata ka i were ego ijebe ọjụọ gị kwuo ajụ ọsị gị ọbịa gị ọgwa gị na ịgba ụzọ wee bịa gba ya iji gba ụzọ bịa nke maka gịnị na ịdị na gị onye na-ekwesịrị ịdị na ụdị nwaanyị a bụ ipuchu onye out of your life most especially ụmụ nwaanyị amala oke mma ụmụ nwaanyị amala oke mma dị mmiri ba na-enye nsogbu God have mercy upon us. ụmụ nwaanyị amala oke mma dị mmiri ba na-enye nsogbu onye meliva ji adị single so many beautiful girls na adị single maka dị mmiri most especially ndị afili na ba na-eje ụka imego imagine ibe me beautiful girls ji adị single ọ bụrụ kwa bad character na akọsụcha oge ewukwu ezigbo agwa ma ọ dị single maka anya na onye amekọrọ anyị nwoke dinara anyị nwoke agbawa ọsọ maka gịnị nwoke bụ jiri aka notice ebe na-eme na ndụ ya ndụ ka ya saa dị mmiri eweta gị ọkwụọ gị jaja God have mercy upon us. ịma nke na nwoke ibe gị na-eti ọkpọ na mmụọ onye nwere aka 8 ka gịnị ya na-eti ọkpọ wee dị mkpa nwaanyị mara mma na-achụ aja rinne nwaanyị mara oke mma na-achụ aja rinne nwa nwa wee nụọ nwaanyị mara oke mma ike ịchụ aja dịkwa gị ma ị nụọ nwaanyị mara oke mma nwaanyị mara oke mma dị achụ aja mmiri ofu nchụ na mgbe arọ mba ọ bụrụ na ị chọrọ imeti ya nya na-achụ aja every month ọnwa tụrụ anịnya chụpụ aja ọnwa tụrụ anịnya chụpụ aja ọnwa tụrụ anịnya chụpụ aja nya bụ na iwe peace maka dị mmiri ya chọọ nọtịs na nna unu emewego lọve obulu ọcha bịa nọdan ọnụ kata otinye ovu agbaghalị unu ebido ime ibe ọ na-eme ebe a ka ọ chụpụta ya na biya na be gị ka o si be gị pụọ nya bụ ife ọ chọdebe ọ chụpụta ya anya be gị ọ relaxzi ya egwu anyị bụ ndị chọrọ nwaanyị mara mma na nwaanyị chọrọ njọ ma ndị bụ ugwu ma ndị tara ata ọ gwara ofu ụtọ ya ka ọ na-atọ hapụchakwa ọ bụrụ na ị bụ nwaanyị nwoke nwere na-asị gị you are the most sweetest
onwere ife dịka sweet test ofu ụtọ akụ niile na-atọ ofu ụtọ ahụ nwere dị iche dị ya oge a na-asa gị isi ofu ihe a ka ọ bụ a na-asa gị isi ofu ihe otu anyị si tọ ka Nkechi si tọ otu ka Precious si tọ kama ya bụzi na onye nwa na-adị wet nke nwa adị ofu ụtọ ofu ihe ahụ nwe ihe ọzọ forget it. Ibe ị ga-eji wee mara na mmekọ nwoke na nwaanyị na-egbu mmadụ mmekọ nwoke na nwaanyị dị beyond your imagination bụ na a sị na nwoke na-achụ nwaanyị ri nna ada achụ relative ya maka gịnị na ọ dị spiritual entanglement. Ọ bụrụ na ị na-achụ nwaanyị ri nna iwe dị na nwanne gị nwaanyị ọ bụkwa mgbe a ka ọ ga-abịa ọ ga-echebe ka ndụ tọba gị ụtọ ọlọọhụ ọchụ nwaanyị idinakwa na onye ụmụnna gị idinara na onye ụmụnna gị ịma na mbọsị ya ka problem gị ga-ebido na nwanne gị nwaanyị amaga mma ebugwe ya na-eyi gị mọ nke ya na-eyikwe gị adaka wepụkwa anya ebe nwanne gị nwaanyị nọ. Nye ka ndị gboo ji wee mechaa anya nwoke na nwaanyị adịghị alarụ n'ofu rum. Nye ka ndị gboo ji wee mechaa anya nwoke na nwaanyị adịghị ejego n'ofu mmiri awụ arụ.